Mama. Yadruna namma. Mama yadruna namma. This is the Master Prophet, Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader. The prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufatna. You remember we made a Thanksgiving for the release of Mazin Nnamdi Kanu 2 weeks ago. And yesterday, we had a victory. I am the only person that has not come out and said Mazin Nnamdi Kanu will come out today or tomorrow or next day or next today. All the whole so-called Akpakaratingom prophet and Akajofu. Yaurukwa Kanu nta si onye ọbụla si na ya ji ofu, but ofu ma onye ji ene. Enwere ndị amụma nwekwara onye amụma. Almost 2 weeks ago, Kani finished our Thanksgiving for the release of Mazin Nnamdi Kanu. And yesterday, and when good news. And when anything even in the one, mobile master prophet till on name ihe wish. Ihe ọbụla na-enweghị isi ntịrị n'ọnụ m n'ime ihe ahụ enwe isi. But ihe awụ ihe m chiri ikwu today. Mobile master prophet till Chineke ọkanye ọnụ n'ime ya. Ihe awụ ihe m chiri ikwu today. Ihe m chiri ikwu na I am happy that Kanu nta is a man of integrity. Ọ bụghị onye na-ewere ihe onye ọzọ ya nye onye ọzọ. For your information, now it's almost 1 a.m. in Germany. And nobody woke by this time. And today is basically Saturday. I saw what this idiot called Chike Doziem posted, congratulating Ojofo and Ozokome, knowing that Ojofo, you have to understand, Ojofo lawyer and Akpakaratingom, and Ojofo wukwa IPOB National Coordinator worldwide. Since Mazin Nnamdi Kanu ji nọ na mkpọrọ, Ojofo National Coordinator IPOB worldwide. Oya na-agwa most of them ihe ha ga-eme. Like this idiot be Ghana, Ima powerful, and those fool si na ya bi na Rwanda ka ọ gana na-akpọ Ostraman, that idiot. Oke nwoke na-agwa ofe. He is the one managing all those fools. Ojofo Akpakaratingom, the newest member of the Akpakaratingom, and Oya Wukwa IPOB National Coordinator
worldwide coordinator. Maazị Nnamdi Kanu kpọrọ Ejimakor si ya ga-arụ ọrụ a through Kanu nta. Then eje nata permission from Maazị Nnamdi Kanu. Man, Ejimakor, Barrister Ejimakor, hey, Chineke. I wish na ndị Igbo will appreciate their own. Barrister Ejimakor kwesịrị inwe Nobel Prize. Ọ kwesịrị iwu a rendition man. Ọ kwesịrị iwu ihe ga-eji mara ya mara. Kanu nta na Ejimakor, Barrister Ejimakor nwere understanding ka ha navigate Ojofo, because Ojofo na-screw Maazị Nnamdi Kanu top and bottom, back and front. So ihe a na-eme na navigate ebe ọ na ọwụrụ na agada gbashi n'ụzọ na High Court Abuja. Ọ chọghị ka Ejimakor bata bịa kwuo rendition. You have to understand the second month of this rendition ka nnụnụ from n'ọnụ Ejimakor that here was a rendition, that there should be no trial, that you cannot try Maazị Nnamdi Kanu. I was, what the hell? What the hell? He explained it to Kanu nta, and Kanu nta said, explain it to Maazị Nnamdi Kanu. They explained it to Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu said, okay, what are we gonna do? He said, this trial in federal court is illegal. You cannot be tried because you were renditioned. As you Ojofo, you know when you lawyer kwuru. Maazị Nnamdi Kanu banket. 1 month, 2 months, 3 months, 4 months, 5 months. And it's more charges. Maazị Nnamdi Kanu akpọ Ejimakor. What can you do? Ejimakor said, "Can I just file akwụkwọ n'ụmụahịa?" Barrister Ejimakor eje file akwụkwọ n'ụmụahịa. Boom! We have victory n'ụmụahịa. Ojofo awụrụ agada gbashi ụzọ na High Court. Maazị Nnamdi Kanu ele ihe brabila esi no. Ahapụ Ejiofor na ya ga-anọ nga for 10 years. Ejimakor, from today, you are the lead counsel. Coming tomorrow, you will take over from Ejiofor, and you're going to present rendition. Ejiofor, you are handing over to Ejimakor. Ejimakor will throw in the towel about rendition and tell them that all these trials are illegal based on rendition. Ha kpacha ihe ndị a mgbe ha kpachara brief when the family onye ọbụla was excited. There was no time Ojofo gwara Maazị Nnamdi Kanu that Bruce Fein nọ n'Abuja. You have to understand, Maazị Nnamdi Kanu is the client. Bruce Fein was in Lagos because of Maazị Nnamdi Kanu, so to say. So Ojofo kwesịrị ịgwa Maazị Nnamdi Kanu na Bruce Fein nọ n'Abuja. They spent almost 4 hours with Maazị Nnamdi Kanu that day to the day again with that court proceeding.
And everything was that Ojofo, you are handing over tomorrow to Ejimakor. And Barrister Ejimakor is going to throw in the towel on extraordinary rendition that you cannot try Mazi Nnamdi Kanu. Because obira hwebe nde na achiga ana ekonokoke. That is not just itige Mazi Nnamdi Kanu na nsogbu. Mazi Nnamdi Kanu say, okay, now Barrister Ejimakor, ihe kwuru agụọna m akwụkwọ o eziokwu. Now you are now the lead counsel. This thing that I'm telling you is not them saying. Let Barrister Ejimakor swear by the gods of his land if I'm lying. Let Ojofo swear by the gods of his land, not the Bible, by the gods of his land if I'm not telling the truth, if I'm lying. Let Emmanuel Kanu that was there swear by Kamanozes if I'm lying. That is the truth. He rule a court. Mazi Nnamdi Kanu abata na court. Ojofo ewere okpu Ejimakor gbapụ n'ezi. No, we are protesting for Bruce Fine. We are protesting from Bruce Fine. Mazi Nnamdi Kanu na court. What is going on? He's protesting for Bruce Fine. Bruce Fine on Nigeria. Yes. My God. This guy Abraham. He was working with Umwani Highway by that time. You know Umwani Highway na. So Umwani Highway jiri Bruce Fine ya abia. Ogbaha Mazi Nnamdi Kanu. Mazi Nnamdi Kanu. Elekwenu Ojofo. Ojofo n'eji. Ngwana Ejimakor bidono. You cannot. Ejim okpum. Enime were no okpum. Balaga. Then on guy say na George. I say Barrister Ejimakor. Can't you move on? Okpuye anaghị. Ọ ga-ewere okpu onye ọzọ kpuru n'isi. Onye decapitate ene. George. Ndị nọ nga ahụ George efeke n'isi. Bam. Court emechi. Now, ị ga-agba m na Mazi Nnamdi Kanu ga-adị happy. Na asị m gị hand over today to this man. Ka this man kwuo okwu rendition. Ga-ewere okpu ya gbapụ n'ezi na-eje protesting for Bruce Fine. Ị gwa m na Bruce Fine bịara. I want you to understand this thing. The reason he were okpu Bruce Fine, he were okpu Ejimakor pụọ n'ezi wu, ọ chọghị ka Ejimakor proceed the case. And the case Mazi Nnamdi Kanu chọrọ ka o tinye rendition. That is here with all those charges. Now Ejimakor ga-asị, your honor, or my lady, or your lord, or whatever. These things are baseless. Based on rendition, you have no authority to try Mr. Kanu. Ọkụ gara enyo that very day. That is the game. I just don't know. Mgbe ihe mere Kanu nta akpọ phone. Ọ gịnị? Ojofo nọ n'ezi. Ojofo nọ n'ezi. Ejimakor continue ọnụ. Ọ ya kwesịrị ịkpọlite Ejimakor. Hand ya over. Ejimakor okpu ya anọghị. George ebilite. La. Akpọrọ Mazi Nnamdi Kanu. Tie ha ya na jail. Ojofo nọ n'ezi. We are protesting for Bruce Fine. We are protesting for Bruce Fine. Two months. The second court proceeding. Ka Ojofo, ka Ejimakor, and the Kanu discuss with him. Ya ga-agwa Mazi Nnamdi Kanu about this rendition. Ha agwa ya Ejofo. Ejofo ajụ.
No, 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 no. This will not work. This will not work. Here with these charges. Here on Nigeria. No, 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 no. Here on America. Here on Nigeria. Mazin and the Kano. Happy. Yauruna on hand over that very day to Ejimakor. On you that day, kind when this victory when yesterday, I can win that day. You know, almost 8 months ago or 9 months ago. You know, 1 year. This 10 minutes. Yeah, we had got in with that day, and Yauruna a trolley in the towel that day. The judge carried just hand over because well, Aslana in mega illegal. On your need about the judge. Judge, what you're doing here is illegal. This guy was renditioned. Imana Ekuho Ojiofo for more than 1 year. Ojiofo Ekuho na Mazi Nnamdi Kanu was captured from Kenya. That it was renditioned. Rendition apụtaghị Ojiofo n'ọnụ. Ihe proscribe ihe o megewu just na ekwu okwu gbasara allegation ebubo eburu Mazi Nnamdi Kanu without saying the international law, Nigerian law niile you cannot try anybody of any offense committed if you rendition that person. You cannot do that. Now, some few months ago, I had a phone call and I was told this. I didn't hear it from Kanonda. In fact, I had it directly from Barrister Ejimakor that they are going to file an appeal for the family of Mazi Nnamdi Kanu. Now, this thing will go to because Ojiofo is not doing anything. So they are looking for a way to navigate, to go around him and do a work. Because when he make an appeal or file anything, nothing. So Ejimakor ha plan a dechan here. Go ahead. A dechan here. Anomasim na ni ga filing here na court tomorrow. Makwana before nde na Ejimakor na group here with Mandela and the group here na abela na court. Ama na Ojiofo nwere ndị na-agba ya ihe na-eji oji. Ha eji oji. Ojiofo na Mandela agbara bịa stop Barrister Ejimakor file this appeal. That no, you're in charge. No, you're in charge. You cannot do that. No, you're in charge. No, you're in charge. Stop her from filing in this paper. Barrister Ejimakor being a meek man. I can't take that bullshit. I cannot take that bullshit. Barrister Ejimakor is a meek man. Buru akwụkwọ jegwa Mazi Nnamdi Kanu. Mazi Nnamdi Kanu okwu ngwa chiga Ojiofo akwụkwọ. Ewere akwụkwọ chiga Ojiofo ewere akwụkwọ na-amaghị ihe edere n'akwụkwọ je submit. Monkey the work, babu the chop. And this thing now. And the omana ekwesịrị ime invite Mazi Nnamdi Kanu. Omana enwere a loophole akpọrọ ex-parte application. Ka akpọta Mazi Nnamdi Kanu ka o so bịa that day. Oma because Oma ihe dere na file. Just buru akwụkwọ onye ọzọ ọnụnụ. Ya just were copy ya. Change tiga aha ya. Je tinye the next week. Oh, we have appeal. Anomia. Sim. Now this guy stop wrong. Anyway, we have appeal. Appeal what? Yeah, we take 3 4
3 weeks for these people to compile together. Ojofa hijack here. I will not take that bullshit. But as Aloy Ejimakor has, but I won't take that shit. I will not take that rubbish. Instead, Mark washing. I will not take that thing. Now, here, Jay, what I file. Eru na court that day. Oma ihe no na file. Oma ihe no na application. Because what just with the file here the next day. Oma ihe drenga. How just Jay call rubbish. But due to na ihe niile edere na akwụkwọ. So the judge got the result of what we had yesterday is 100% Ejimakor. 100%. Or let me say 99%. 1% wona Ojofo wepụrụ aha Ejimakor tiga ha ya nga. Which kind of monkey the walk babu the chop is this? Which kind of thing is this? Which kind of this? I say, oh, and when a legal team of Mazen and the Kano, and when a legal look, they are divided. Ojofo no on his own. They screw you Mazen and the Kano on every side. I had the Ojofo in charge of IPOB. They screw you everything Mazen and the Kano. Screw the Mazen and the Kano with Umwani Highway. Screw you with Simon Eba. Screw you with the this idiot to be Ghana. Ima powerful. Screw you everywhere. Screw you with the Bruce Fane. Screw you with Simon Eba. Buana o screw you with Chikedozium. Now screw you with this Apakarating gum. Anonym again me divine mother what I'm saying. No Jofo mene interview. Ne ekele Ozokome. Are you kidding me? In ekele Ozokome that didn't write shit. You only gave him the paper to read, and he came out. Somebody did 99.9% of the thing. He kill here. Chineke. Onye si na ihe ọjọọ dị ya mma. Ya werekwe. Onye si na ihe dị ya mma. Nwaanyị ya mụọ the only son. Amụọ ya nwa nwoke. Ya rụkwa na onye ọzọ tụmara ya ime. And nwaanyị ya ga-enwe opportunity ịmụ nwa ọzọ. Ya wụ na nwa ahụ nwoke ahụ amụrụ na onye ọzọ tụmara ya ime. Onye si na ihe dị ya mma. Chineke. Ndị mbụ na ndị egede. Chukwu okike abịa. Nye onye ahụ kwuru mmaji. Ihe rụcha ọrụ onye ọzọ rie ya. Ka ị complain nọ oguma gị. Gị baa akwa oguma gị. Ka eje na dibịa oguma gị. Ebe ọbụla ijere ogugama gị. O jiri nego but ogugama gị. This idiot called Chikedozium apata. I'm congratulating Ojofo and the Zuko. Shut up, idiot. Because IPOB worldwide coordinator, as like they this kind of thing, they're rubbish. Ejimakor did this work. Sleepless night. The time where Jenny Mazen and the Kano are going here over 1 week. May approve a way to go and file. This guy, I hijack here. Mazen and the Kano happen here, go to file here. Instead of you to say, I am thanking our colleagues that had helped us. Barrister Ejimakor. Gine ekele Ozokome that didn't write anything. Ozokome has not written any shit.
Sugu has not written anything. Nothing. But Kananta, I saw the tweet he tweeted, and I understand that he made it clear that Ejimakor is the one who did the job. And that's from Kandibo. Ghana na Twitter of Barrister Ejimakor. Kelenia. 99% ihe niile Bruce Fene na-eme Ejimakor ma maka ya. Fingerprint ya na ya. Ihe niile emege gbasara Maazị Nnamdi Kanu worldwide. Ejimakor yeme ye pushora. Yeme ye pushora. Aneme. Cheno na Twitter handle Ejimakor, Barrister Ejimakor. Keleni. Onye nwere ihe ọ ga-nye ya esi ya were ihe ji zụrụ mmanya ṅụọ na this weekend. Were ihe ji gbara fuel jee village. Were ihe ji maka asị emeji onye akịdị ya gwụta ọzọ. But I be humiliate a man that has spent his time, make a research, compile all those things. When a jail court to file, somebody hijack ya, barely glory. No, your job when your job. Oh, when I transcended the mind, when I woke up, I said, I will not give my glory to Nyendocha Pikotara. I will not give my glory to whatever bullshit I will not. Because I have seen the behind of the Pawan Tapa. That's why MG. Na-ekele mmụọ n'ala nna m. Amadio. Na mmụọ ndị kajara akaja. Na-eji eme ihe shiri ike n'ala Igbo. Because na ndị mmiri ma me ghọta dị na-enye na-ebi n'ike na-enye ego na-enye akụ na ụba. I will not give glory to Nyendocha Pikotara just because actually I'm somebody like him. Emezie nwa akịdị ya gwọta ọzọ. Ihe domere ndị Igbo n'ọnọdụ anyị nọ n'ime ewu anyị were glory onye ọzọ na-enye onye ọzọ. Were glory mmụọ nọ n'ala Igbo na-enye onye ọcha. Were glory nwoke na team here that spends time gbanye generator, anaghị generator, hey, decha all this application. Somebody hijack ya. Bịa na-asị ụmụ Chineke. Kiss my butt. Ekelele m Barrister Ejimakor. Kelekwe ndị otu ya. Team ya. Kelekwe san. Enwere one san. Asị na ude ka ume. Enwere one new san ahayere ọhụrụ. Ekelele m ya. Kelekwe nụ ezigbote onye na-etiri mkpu ma Barrister Ejimakor. Onye na-etiri ya mkpu na-eje na-ewetachi ihe ndị. Prince Mandela. Oji ụfọdụ isi na Mandela ga-eje ahụ Maazị Nnamdi Kanu. Because gịnị? Mandela je hụ Maazị Nnamdi Kanu ya atọ ụkwa jara Maazị Nnamdi Kanu ya atọ ụkwa jara ya eze. Ya je hụ Maazị Nnamdi Kanu, ọ ga-akọrọ Maazị Nnamdi Kanu ihe niile mere na social media. Ọ ga-akọrọ Maazị Nnamdi Kanu ihe niile mere. Ya pụọ ala abụrụ ọkụ. Ala na-agba aghara. Maazị Nnamdi Kanu
hey, ihe na-emeni ojuophobia ọkụ abara. Ojuofa say, oh, no, this guy na-eji akọrọ na Maazị Nnamdi. Oh, this guy, Prince Mandela. Oh, ya ka m na-eji oji, nji oji, otu m ji jie ya, eji jie Maazị Nnamdi Kanu, ọkụ abara, ala na-agba aghara. Because Maazị Nnamdi Kanu anọ na ndị ka ọzọ ji ha na-eplay politics. Ojuofa sị na Mandela agaghị ahụ Maazị Nnamdi Kanu. Na ọ ga-ahụ Maazị Nnamdi Kanu again, ka ọ ghara ịgba Maazị Nnamdi Kanu eziokwu. Even to the extent na last time Mandela jeje ịhụ Maazị Nnamdi Kanu, Ojuofo na ndị otu ya chiri itinye na trouble. Na ọ na-ese picture na DSS. Ndị DSS ewere fonu Mandela ga chekie ya. Chineke mere ebere, enweghị ihe ndị ya aṅa anọ na telefon ya. Ịhụrụ ihe onye Igbo na-eme ndị Igbo ibe ya. Ewere fonu lawyer Maazị Nnamdi Kanu. Lawyer Maazị Nnamdi Kanu tire lawyer Maazị Nnamdi Kanu na nsogbu. Ewere fonu this boy chekie for more than 2 hours. Le enweghị picture o sere na DSS ihe niile erelease ya. So ya wụrụ na o nwere ihe ndị ya aṅa nọ nga ọ na-enọ na trouble. Ojuofo na ndị otu ya tinye that guy na trouble just because of ọchọhụ ka ọ na-akọrọ Maazị Nnamdi Kanu ihe ndị ya aṅa. Ekelele m Prince Mandela. Ekelelekwana m ụdịrị bọs o nwere Aloy Ejimakor, Barrister Aloy Ejimakor. Ekelele m nnọọ Chineke gọzie m n'ọrụ ọma nnọọ enweta this 10 today. I kwesịrị inweta ihe 1 year ago, but Ojuofo refused. And this idiot called Chikedozie knows about it. No, Ojuofo refused Ejimakor from talking about rendition. Kanonta tweeted it. That's truth. And Yawuruna Ojuofo kwere work all together with Barrister Ejimakor, Maazị Nnamdi Kanu would have been out. Okay, 1 year ago, Kanisi, don't try him, set him free. So government wanted 1 year to release him. But now, it happened yesterday. You see? Ndị Igbo si akọruo egeruo. Banana. He goes, oh, Master Prophet, it doesn't matter. Just happy. No! Why you get happy your tongue? Why you get only ozona and only ozona glory? Okay. Oh, gini mere mbone ekele ozukome. Gini mere osusi. I thank all our legal team. I also thank my colleague Barrister Ejimakor that has helped us. While Barrister Ejimakor wrote this thing 100%. Do you understand me? Why not thank all the legal team of Maazị Nnamdi Kanu, both those abroad, both those and this and blah, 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 without calling names? And if you're going to call a Zukome, why don't you call somebody who wrote the application himself? Why don't you call Kanonta, the one that has been working with Barrister Ejimakor, and they put the things together? Now, this idiot called Chikedozie Gapata, they stupid tweet congratulating somebody that has been screwing Maazị Nnamdi Kanu. Ekelele m High Chief Ogbuefi na ndị otu ya. High Chief Ogbuefi wụ nọ n'ube nwanne agbala ọsọ. Ekelele m group
on a group or liaison group. Kelekwe Lady Chinyere on that liaison group. And the man a liaison group bribe on Digago. A waha getting Hana Nso. This liaison group has been taking care of Mazen and the Kano. And here the group Chikadism could not break. A chona could break this liaison group. He could not. And on the ground na sponsor ihe niile kanonta na barrister Aloy na-eme on the ground. Without this liaison group, barrister High Chief Ogbuefi, without these people a na-akpọ ndị some men, group of people, group also. Without them, Maazị Nnamdi Kanu, anyị akara inwe this written. On day, si na agaghị ekwe ka Maazị Nnamdi Kanu taa ahụhụ. Agaghị ekwe ka Maazị Nnamdi Kanu rie arịrị. Agaghị na-ekwe ka somebody na asọpụtachi Maazị Nnamdi Kanu. He shown the ground na sponsor Ejimakor. Na-enye moral support. Na-push you through Kanonta. Ana-arụ ihe ọzọ. Ana-arụ ihe ọzọ. Ana-arụ ihe ọzọ. Ana-eje ebe. Ana-agbakwa ebe. Ana-agba everywhere agbakashana ya akwụkwọ. United Nation. Ana-etike United. Okwenụnụ jara deke United Nation. Ojofedeho penny. Anọ na oji ya edige ndị akpakara otu ngomi ya si ha na ha tiga aha ya na ihe ahụ ịrụ ha ọrụ ịchọrọ ka etinye aha gị. Onwe ihe ịrụrụ ịchọrọ ka etinye aha gị. And ugbu a onye rụrụ ọrụ itinye aha ga-etinye aha ndị ọzọ na-arụ ha ọrụ. Barrister Ejimakor gbakasha na akwụkwọ all around the world. Do you know what it takes? In like documents, like 10, 20, 30 pieces. And they send them, and they send them, and they post them, and they post them, and they post them. Lawyers, name research. Bono Barrister Ejimakor Keleni na group here. Plus that guy na azụ the slim Mandela. Kelenu ha. Owu na no. Yadi ihe nnu nwere. Nye ha ka ha rie ihe. Nye ha ka ha ṅụọ mmanya. Abalị ana. Liaison group. Ekelene m nnu. Gallant group in America. Ọkwa ndị ọzọ na-eme ihe siri ike n'underground. Mkpọ aha ọka anyụ. Ọka abara. Ala ọma aghara. Aka m akpọ ha. Gallant group. Ekelene m nnu. High Chief Ogbuefi ekelene m gị. Lady Chinyere na ndị otu ya na liaison ekelene m nnu. Maazị Ejiasị na group ya the right time ha nyere Barrister Ejimakor, I think $20,000 eji tiriga hire this son. Onye mere Chikaduzem ji tie be ugbu ọ pụtala idiot pụta bịara congratulate ihe n'ọma. Ekelenekwanụ m awa ndị som anyị eme ihe anyị mere golf for 4 market days. Ugbu a anyị enwere good news. Ala na-agba aghara. Anyị agacha n'ọfọ oruru one week na news apụtala. Ọzọ ga-anụ na agrant ya na ya ga-erelease Chineke ekelene m gị.
mmụọ Chineke m na-ekwu awụhụ Chineke edere na Baịbụl. Chi nke ndị Igbo, ndị mbụ na ndị egede, kamala ọzụzụ, Amadioha nna m, ekelene m nnọọ. Mmụọ kajara akaja na Anambra, kajara akaja, udo nne m Chukwu, arụsị ọkịja bịara hụ m dara de, arụsị abagana, ekwensu Alaigbo, kajara akaja, ekelene m nnọọ. Nene ka Maazị Nnamdi Kanu pụta, ya pụta ma eji ọnụ m gwa ya gbasara kamala ọzụzụ, ka enye glory to him, the glory is due to, dan ịdị na-ekele ihe ndị ọcha pịkọtara ejighari anya ọrụ Alaigbo na gbaghara. Aga m ekwucha ka m mara ikele madam nne ya anya kajara akaja, nwaanyị ihe orie na-arịrị fro, orie na-arịrị, onye ebe ya akụrụ ya ebe, onye ebe ya akụrụ ya ebe, onye ebe ya akụrụ ya ebe, onye. Since the rendition of Maazị Nnamdi Kanu, from the day that boy na-ekpu okpu isi ejipụta to today, ugbu a na Chikedozie m agwụrụ na ihe ndị o jere ha ya dis ewu ndị ha eji madam nne ya anya na-eme akaja. Madam nne ya anya kajara akaja. Ekelere m Chineke. Chineke ga-enye Maazị Nnamdi Kanu ụmụ nwanyị kajara akaja ka nne ya anya, ụmụ nwanyị that doesn't kiss the behind of Chikedozie m. Chikedozie m very soon in Biafra land, onweghị onye ga-aza Chika or Edozie m in Biafra land, because Uchemefo ga-awụ a holy man than this idiot called Chikedozie m that screw Maazị Nnamdi Kanu from top to bottom, from day one. You know, highway na plano otu eji hijack ego IPOB, and shame to Ujofo ihe na-emegbuo ya. Asheri ihe ewu South Africa, ọ gara grant ya interview. Ojofo gara gwa Maazị Nnamdi Kanu, the master prophet is granting interview to Ijele. Maazị Nnamdi Kanu ewu iwe, si gịnị ji oji. Ha si Mandela was there. Mandela said, don't mind him. Ọ na-atọ ashị. Ihe a old video. That's why ọ chọrọ Mandela ka Mandela ga-ahụ Maazị Nnamdi Kanu. Mandela na-agwa Maazị Nnamdi Kanu eziokwu. Ndị ọzọ na-eje ha na-eplay politics na-enweghị isi n'ọdụ. Ewu South Africa si Maazị Nnamdi Kanu quote fornicative attitude. That Maazị Nnamdi Kanu's father's house is unto like Sodom and Gomorrah. Ebe ụmụ nwanyị na ụmụ nwanyị ibefa na arụ onwefa aka n'ike. That Maazị Nnamdi Kanu during the Python dance nọ na-ata nwa na palace, while there were jollifying mgbe the palace nọ under attack. And ụmụ nwanyị fa nọ ebe ahụ a na-ata nwa na-atarị ụmụaka, and ụmụaka atacha ụmụaka abịa na-akparị ha na social media. So that means he's not talking about Emmanuel, because Emmanuel that time anọghị na palace. So he's talking about Maazị Nnamdi Kanu, because Maazị Nnamdi Kanu sere picture with nwa mara mma Caroline Okorafọ, nwa kajara akaja gbara agwa. That's no fornicative attitude. Quote that the mother of Maazị Nnamdi Kanu no wuyamu my wife, divine mother. So that means no na me insinuate na owuhu mpa Maazị Nnamdi Kanu mụrụ my wife. So that means mama Maazị Nnamdi Kanu gbara okwe na ọ gbara okoso. And finally, see, Chineke kpọkwa mma Maazị Nnamdi Kanu ọkụ. Chineke kpọkwa mmanya ọkụ there.
Pucha ihe Ejimakor ga grant ya interview. I mean, sorry. Pucha ihe Ojiofo aga grant ya interview. What does it mean? What does it show? It shows that Ojiofo has no respect for Mazi Nnamdi Kanu. It shows that Ojiofo only goes where there is chaos for Mazi Nnamdi Kanu. Only obla disrespect Mazi Nnamdi Kanu on ga Ojiofo no. Leno this idiot to be Ghana. Ima powerful. Only agraga day that Mazi Nnamdi Kanu has been overthrown by Chike Doziem. Oh yeah, more powerful na anuzion. Chineke. Alaigbo na ghara. Alaigbo na ghara. This idiot to be will be one place. And I bought Ostraman over 1 million pages. Chineke ga-akpọ ya ọkụ very soon. When Mazi Nnamdi Kanu ga-apụta, all of them, their career has ended. This idiot, man, ima powerful, man, this Ostraman idiot bullshit. Chineke ga-akpọ ya ọkụ. Because they are working the one, but I eziokwu say ya, Chike Doziem na plan no coup against Mazi Nnamdi Kanu. Yes, and there's nothing we can do now, Mazi Nnamdi Kanu jie hoji, Chineke kpọkwa gị ọkụ. Ekelene m barrister Aloy Ejimakor. Ọkajara akaja. Ọkaba kajara akaja. Ndị Igbo, onye ọbụla ga n'olu m ugbu a chechiene. Kpọọnụ barrister Ejimakor. Si ya thank you. Si Chukwu gozie, si Kamal ọzụzụ gozie ya, si Amadioha gozie ya, si mkpọ izo mmụọ n'ala nna gị kajara akaja, si ya gozie ya, si igwe ka ala gozie ya, arụsị ọba na gozie ya, si ya ndị mmiri butere ya ego, butere ya customers. Enwekwana ihe nna nwere nne were nye kelee ya. Ọ na-arụ ọrụ dị mma. What important? One and on, blah blah blah, monkey the walk, babu the chop. I am happy that Kanonta didn't allow this barrister Ejimakor to be humiliated. That he wrote and he said the truth that no, the family of Mazi Nnamdi Kanu made this application, and the application was through barrister Ejimakor, not Ojiofo. Ojiofo hijacked it from the court. Ejega ha GTA na court, Ojiofo double cross or Jenga and say no. I am the legal team. You can't fight this thing on behalf of Mazi Nnamdi Kanu. We are the one to file it. Mazi Nnamdi Kanu say ngba nyene e wori je file ai. Oh ye mere ni. Chineke kpokwa nnọkụ. Monkey the walk, babu the chop. Alaigbo na ghara. I have to go to bed now. Very soon, Mazi Nnamdi Kanu ga-apụta. Mgbe anyị mechara our Thanksgiving, ekwuru m ekwu na very soon na ọ ga-apụta. And then enwere the good news. Onye amụma ekwu n'okwu. Otu ọ ga-adị. Ekelele m nnọọ. Onye ọbụla nọ n'olu m taa ma wee chi ma nwanne echi. Kpọọnụ barrister Ejimakor. Keleni ya. Sini ya thank you. Sini o mere. Onye Chineke gọziri. Nye ihe ka o rie. Ọ mmadụ. Nye ihe ka o ji ṅụọ mmiri. Ọ mmadụ. Nye ihe ka o ji tige airtime. Ọ mmadụ. Nye ihe ka o ji wega fuel. Ọ mmadụ. Keleni ya. Nye obi shike. Ọ dị mma onye rụrụ ọrụ ehumiliate ya. Nụcha ihe niile, decha these applications for worldwide. Onye ọzọ monkey the walk, babu the chop.
Monkey, the work babu the job. Or can you hear on my hand now about the switch? Chineke ekelenem for Prince Mandela. In special council, very good people around, like Mandela. Ekelenem. Bikono. Guano. Pastor Ejimakor that Master Prophet Direnu Kono Kele Biko Keleni. On behalf of Master Prophet and Carlos family, Pastor Ejimakor is outstanding. Okajara, Okaraka, Kajara Kaja. Chukwugozienu, thank you. Bye bye. Onye iwe ga-ewe ya ewegbuo ya. Eziokwu bụ eziokwu. Eziokwu mara mma. Elee ihe ọma ọ ga-awụ onye ọzọ n'ọrụ, onye ọzọ na-eri glory. Ọrị mma. Ọ ihe na-agbanye mmiri. Ọ na-agbanye mmiri. Monkey the walk, babu the chop. No. Ya wụrụ na Ejiofor hụrụ Maazị Nnamdi Kanu n'anya. Ejimakor asị na enwere ihe a ga-throw in this case agwụ no rendition. Ejiofor na ewere ya. No, ya ajụ. Ị hụrụ ya ka ọ nọkọtala mbụ ya ekwu rendition mba. Kọtụ niile ha jere enwebe isi ha kwuru si na o nwere ihe UN kwuru, na o nwere ihe emere na Abia. Nothing. To them, ihe Ejimakor na-eme is rubbish. But at the end of the day, I say, agbaro nwangele, ekurukwe nwangele ṅụọ. Ugbu a ewere na ha ọrụ Pastor Ejimakor werekwe ya. Ihe niile atọnọ nakwatu rendition. Ihe a gara ime 1 year ago. Maazị Nnamdi Kanu kara ịnọ na this situation 1 year ago. A ga-asị the court ga-asị set him free, don't try him. And that means that judge will not continue to try him. All those judges, and they whoop one, and they whoop one, and they whoop one, and they whoop one every 3 months. The judge got a hand over. Because Judge Ibeasle, you can, it is illegal to try Maazị Nnamdi Kanu. Ejiofor limine Maazị Nnamdi Kanu there for 1 year. See ya now, Master Prophet Ukruye. Oh, Tony. Because Ochoho ka ekwu ihe gbasara rendition. And ugbu a oshile n'azụ kume based on rendition. Ọ gịnị mere owu on merit? Mama na Chukwugozienu. Good night.